ọkwa mmadụ bụ adreesị obodo. Ọ mmadụ bụ adreesị obodo, mana ịmakwala ọfụma na ebube ikpube ajị. Nwanne gakwa m ntị o, ife a na-ekwu na ya nwekwa ike mgbe agwara gị ege. Ebube ikpu bụ ajị. Take it anywhere. N'ewu Igbo eze ụmụ iyo. Na-ege m ntị. Ikpu enweghị ebube ma ọ bụrụ na ajị adịrị ya. Ngwa na-ege m ntị kịta bụ dị ikpu. O nwere ife bụ na ọnọ because ọnọ bụ na ọnọ. Ọ bụrụ na ajị adịrọ n'ikpu a, ebube ya ezuru oke. Nwoke otu ị nọ, ebube gị bụkwa egogo ma ife imenwu. Ya ka mmadụ ji wee jee too n'ikwu nne. O nwere onye na-achọrọ ịnọbe papịa wee too. O jee too n'ikwu nne based on cover insurance. A ga na-elegodu 3 square mile. Egobere ndị ọzọ akwa a ga-egori, akpụba isi enye ego, kpọọ isi, ibe niile dị oke be ndị nna ochie. And o wele ebube a were afa ndị nna ochie a na-aga skuul a na-enye ya respect, na-enye ya wee ya. O nwere onye na-ezuzu ezu mana ị na-esikwa because of senior brother ya ekụpụ ebube nke ya dị ife a. O nwere onye ịgbagoro na imetụ ya aka kịta friends ya ezuo gị ike na-arụ. Ọ friends ya bụ ebube ya. Nwanne m achọrọ m ịjụ gị bụ ikpu ajọ dịzikwa ka ọ dasịsị ana. Ọ dasịsịkwa nwe ezukwa ebube. Gekwa ntị. Agbakwa ife Morokokwu ọ sị obodo gbuo ifefe ji wee dị ebube. Ịma na nke obodo ahụ aga. O nwere ife obodo ji wee dị ebube. Etu a nnogodu Obi Jackson bugodo ofu nwa ebube echebela anya fọ ndị Ọkịja. Ama m na aghọta na adreesị ndị Ọkịja. Etu a ka ọ dị n'obodo dị iche iche. Ama m na aghọta. Ọ mmadụ bụ adreesị obodo. Ije n'Umulu Ngwe ọkwa agụbata mako. Obodo ọbụla nwere ife eji amụ ya. Nwoke ọbụla nwekwa ife eji amụ ya, ife o menwu. Nwanne m ọ bụkwa na o nwere ife imenwu atọ. Ebube adịghịkwa ya, ada akọ ọbọkwa ife eji akọ ọnụ ma mmadụ gwago okwu echi webe iwe. Mụ na gị itolu malụ dat na abụ na ife nwoke ji ama mma na ọ bụ na ọ dịrọ. A na-agba anọkọta mgbe ụfọdụ esi akọtụ broda kpọbịa bro from bro. Ọ bakwana na akpọ gị afa gị direct yo. Nwanne m iwesi iwe izue ike wetara n'iwe. Ụwa alele. Otu aka nna gwakwa ka ọ dị o. O nwe oge ya anọ ka ebe oge nwa na onwe gị so time nwere ike ịdị fọsto ijikwa aka na-abọ kwe nwa ịtọ atọ n'aka. Maka ọ nọ nọọ okenye n'aka. Okenye ga na-eje ozi na. Otu a Naijiria dị kịta. O nwere ndị bụ na fa ji aka fa ka elu onwe fa ọlụ volunteer anyị natakwara na Naijiria. Fa nwee kelugodu gate gị. Bara ndị a na-eji aka fa enye onwe fa employment. Na your house ọ bụrụ gate man. Ekwuo na ya egbu ewu nye m ego. Ọ bụrụ na ọmụ ebe a na-eri ya cheap n'afịa. Ị nọkọtakwuzie kpọbakwuzie onye a idinye ebe okenye ozi. Mgbe ụfọdụ a na-akpacha anya eme aka nyisi a na-ewetali ya n'igwe. Onye ka nwoke ọbụla ji agba mbọ ka ebube ya zuo oke. Nwanne m onye ọbụla bụ onye Igbo ma ya na-ekwu ya ọya kpatara n'ile anya fụ na ndị Igbo agbafuchala. Onye ọbụla na-eje na-achụ ego a godo ngwongwom ka nwoke wee dị ebube. Ewu dị ndụ mpi akpọ nkụ elekwa dị isi ndụ ọ dị une m. Ife m ji ekwu na ọgwụ ebube ekwa ajị bụ ebube ikpu. Igbu ọbụla nọ ajị na anọ nke osokwu n'ikpu ka agbara ọgịrị nna m. N'ewu Igbo eze ụmụ iyo $1 million.